biko ọla mmadụ nwere ihe m chọrọ ka m jụọ anyị taata asị m biko kedu onye gwadoro anyị na Fanta bụ mmanya ndị mmiri na Fanta bụ mmanya ndị ọgbanje ịbata ezinụlọ Fanta eju ebe niile a na-achụ achụ ịbata ogologo ụzọ mmiri Fanta eju everywhere. What happens to Sprite? What happens to Everwine? What happens to sugar? What happens to honey? Natural honey. Nke a ka wee dị perfect. Nke a nwere ike ịlụ ọlụ ma Fanta ma sugar ma anything na-atọ ụtọ nwere ike ịlụ natural honey. Iwere gaa mmiri ọmaka karịa Fanta ọ mara mma karịa Fanta ahụ a na-ekpojusi ezinụlọ. Fanta is just a representation of ife ụtọ. It's just a symbol that you want your life to be sweet. Ka ndụ gị tọọ gị ụtọ tọọ ụtọ dịka sugar tọọ ụtọ dịka mmanụ aṅụ. You cannot refer ife ụtọ with Fanta kama you refer ife ụtọ with sugar and the honey. So kedụzi ife o ji wee bụrụ na ebe niile apụta na afụ sọnsọ Fanta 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 ọ dịka o nwere ife ọzọ afọ gị ka iji Fanta n'aka asị gị ọ dị ka ịgbaba na nje nọ ndị ọgba nje na-aṅụ Fanta. Fanta is just a representation of ife ụtọ. Ejiro ife ọbụla black ejiro ife ọbụla na-afụ ụfụ were aga na mmiri maka ndị mmiri they are more sacred than you think. Ndị mmiri dị very very sacred than you think. That's why ihe eji ose ọjị wee je mmiri maka ose ọjị na-afụ ụfụ. Ife eji eje mmiri bụ ife ụtọ. Once iji sugar je mmiri hapụ Fanta. Once iji Sprite hapụ Fanta. Once iji Everwine hapụ Fanta. Enweghị anything dị more special in Fanta na mmiri ọ na aja ndị ọgbanje. Ị chọọ iti Sprite iti Sprite. Ị chọọ iti sugar itiri ife sugar. Ị chọọ iti honey itiri ife honey. Ị chọọ itiri Everwine iji ego ya itiri ife Everwine. So let us not be deceived that na Fanta jikwa mee nke a mee nke ọzọ ebe niile Fanta. Let's change the narrative. I am even changing the narrative. Maka na o nwere sọ mmiri na-agazi adị m eji Fanta wallet kama wee Sprite. I want to change that narrative. Ma nwere sugar na onwunye sugar hapụgodu Fanta ha. We are changing it. Onweghị ihe dị more spectacular na ya. After all ndị nna nna anyị fa a na-ejelụ mmadụ mmiri mgbe ahụ mgbe Fanta apụtabara. Kedu ife ji eje ya mgbe ahụ? Natural honey. Natural honey. Yotago. Ọ ife ji eje ya that time and ọ na-work and ọ na-aga and ọ ka na-aga ọ ka na-aga lokịta. Ekelekwe m ụnụ. Voice of Ichioku remains my name.